Ya, ee, ịma ihe dị na alụmdi na nwunye abụghị ihe eji ike eme. Mụ na nwunye m, anyị eme ha ọyị ma ọ bụ na ofu mkpụrụ ụbọchị, mana ana m agbapefụ ya, kwụsị jekwu ya. Ozugbo m jekwuru ya ka m fụrụ ya, mmụọ m nyere m na nwaanyị a bụ nwunye m. Ewe nsodo ya anya. Izi m fụrụ ya na ndụ m bụ na Disemba 1998 ka anyị natara ụlọ Krismas, bụ izi m efu ya, about ọdụkọ Disemba 28 or thereabout. So mfụ ha na mmụọ m enye m na onye a bụ nwunye m. Esodo m ya, sodo ya afọ ha Jenụwarị eje nụrụ ya anụrụ. Hey! Oge mụnwa nwere mkpebi m nwere na m ama ji nata ọnụ m si nwaanyị na m ga-anụ ya, ma ọ kwe ya mkpa na m ga-anụ ya, maka achọghị m nke ụdị nkwa echi m emezughị ya, mmụọ m a na-apịa m ịtarị na o nwere onye m kwere nkwa ma m emezu. Nke mere na mgbe m fụrụ onye a bụzi nwunye m taa, ejighị m ọnụ m si ya na m ga-anụ ya, mana m bịa gbagide okwu okirikiri, gbagide okwu okirikiri, ọ sị m kpọọ okwu afa. Nchetakwa na mkpebi m na m sị na m aha bụ nwaanyị mee m ekwucha ya anụzi ha. Ọ naghị adụ mma mmadụ bụpụcha ọ lachara. Mgbe m bịa fụ agwa ọ kpabaziri dị iche na agwa ụmụ nwaanyị ndị ọzọ na-akpa na ha fụ nwoke, mbịa fụsị ya agwa ndị a si n'aka Chukwu dị na ihe a nwaanyị isi etu a wee mee m na aka Chukwu dị na ya, n'agbanyeghị ụdị moto m bụ mgbe ahụ, n'agbanyeghị ịmago, mana nwaanyị onye m tough time na-abụ nwaanyị fụ ha nwoke ọ dara nwoke si na o nwenarụrụ ihe dị n'ime nwa a, ihe a ji wee sie taa wee sopado ya, sodo ya wee so olu ha izu ụka na-abụ m ji wee fụ ya anya izizi, ejena m jee mee ego mee ihe niile, kpọrọ ya nataba Kotonu ozugbo. Ihe mmadụ emeghọ ihe onye ọzọ, maka afụbaghị m nwaanyị emenụbaghị m etu anwa mbụ. Eweta ozi nye gị nsogbu isi mba na ị ga-emeri. Na o nwere ihe dị na ya, mbịakwa nnụbatazie ya, fụ ihe ahụ Chineke tiri n'ime ya o ji wee fụ mee ihe ahụ o mere, na ọ bụ ha ihe ahụ o mere abụghị ihe egwuregwu, na ọ bụ ihe Chukwu dere mfụkwanụ ya n'ime ya. Ọ bụrụ mfụkwanụ na nwunye m eziokwu, nke nekwanụ Chukwu na m agbajọghị ya mgbe anwa. Olu na ọbụkwa na asị ka emegharịa ya na ị ka ga-atịgịkwa isi. A sịkwa ka emee ya ugboro 10, o nweghị onye ọzọ mma ejekwu na-abụ onye nwa. A sịkwa na a na-apụta ụwa ọzọ, ma ọ ya amasịkwa nke ọ bụrụ nyanwa bụ nwunye m. Ife niile ọ na-esi, o nwere ụdị nwaanyị ya bụ Chineke nye, ee ee, ị mara na Chukwu kwachara aka nye nwaanyị, maka na abịa n'ihe niile, ụdị ọbụla isi wee chọọ nwaanyị, o zuru ezu na ya. Ghọtago? So na o nweghị ihe ọbụla ọ na-esi na-abụ osicha ghara ịda alacha ihu aka n'azụ aka.